Brush, man. Emeka, ya ga na ọgị ka ka ejere ya n'ọfịs. Ịtụ anya na ya kiri ya, ya ga na tinye oche ya, anyị nidere brọsh a.
Ya te banca. Ya no brinda, Oye, ¿qué?
Anyị ebido ihe anyị bịara taa. Onye ebere ya n'anya anyị. Ihe anyị bịara taa na ọbụla omenala Igbo. Isi ọzọ bụ the spiritual backbone of ndị Igbo. Ọ bụghị anyị bidole anyị amaghị nke obido ihe anyị maara bụ n'ọnọghị na anyị dobere anyị bịakwanyere nwanne anyị nwoke ugwu iwebata onye bụ ọha na ọzọ ugwuochi kelee nze ọzọ gwuru ọzọ as you people know, everyone knows, were the custodian of culture and tradition in our community. Not just in our community, but in Igbo land. They are the custom and tradition of food. So I think yeah, in a man, I don't know complicated or how and a man, the room. Oh, yeah, you want about the man and walk, yeah, the way. You might be a walk, so when you hear also, and I have some opponent and the integrity of the other. So, wherever let's go. The biggest factor is highly separated onye bụ ọzọ na onye na-abụghị ọzọ. Nwere ike ji onwe gị maka na atụkwara ọmara atụrụ n'onwe gị oge ọzọ ahụ. So this highly for the first thing after night, I am a okay. Ọ na-achọ onye bụ ọha na-achọ ọ na-ebido ọsa ile, which is one of the multiple prerequisites and almost the fundamental one of the silence. Ọ ga-amasị nwaanyị bụ ile a ka na-akụrụ eka anụkwa akụrụ eka ọ nọrọ asachapụ ebe ọ nọ gị ọ na-ata ọ dị so anyị ga-ebido ịsanye nwa bụ ire
1, 2, 3, go. Àwọn apá àṣàṣúlẹ̀ yìí kẹ́. Ìwọ̀n àṣà àná ètò pé ní ogun. Ṣé ń gbogbo ogun ìgbé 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 ọ̀nà? Àwọn ayé abúlé tó lè fún mi. Very good. Very lucky. Well done. That's on the ball of the year. That's on the ball of the year. What's happening up here? What's happening up here? Where was that? Where was that? By the grace of God. Oh, Babu. Ebe ọzọ asawo ire, anyị ga-akịkara akọd. Ebe ọzọ ga-eme the next one. Ihe nyawa bụ ebe ọzọ ga-eme ọsawo ire. Ebe ọzọ a na-abụlado okwe. The rest of it, a ga-akịkara ebe. To that effect, ebe ọzọ kere akpọcha ọkpa ụbịam agụkwa 1 2 Awesome. Oh, mate.
abịa ọzọ n'ihe ya na anya anyị bụ na ịbụdị nwa na asụ ebe ọzọ ịka akwụ ọtọ kwụ ọtọ ma onye ọzọ ma ihe ha dị ịlụtọ ṅụọ iyi Wait. You repeat, yeah. Hi. The solemnize well. As our tradition calls for, he was on the cover. What's the told he was about not with? How about you want to do? So, I'm very, very happy.
Chineke ọkpara Chineke ekwugo Beleza. Onye bụ ọzọ anyị na-ekele ka anyị mara ọgwụ onye bụ ọzọ na-ada onye bụ ọzọ very important. Ebe ọzọ a na-eme urupụta nnọọ ada onye bụ ọzọ nwere very serious role n'ụlọ onye ụlọ ọkụ ndị oyibo na-eke climatize na-eme ọkụ ahịa the actual real ogbu ya bụ ogbu ọkụ egbu ihe onye ndebe anyị na-eke akarị ọzọ do onye nwere ada eji aja bụ ngozi ada ọzọ ka akarị ọmụ iweta nyawa abụ akarị abaya ya nọ ịma abaya ya na aka na-akụrụ ya aka ndị agọzie ekwesịrị ebe
Abịa ọbụ oke ada ada adịghị izu ada abụghị ya Mana di bawah, nah mereka warna, warna, mana mereka? Nabi warna, kemudian awak. Onye bụ ọzọ, ada onye bụ ọzọ, anyị ekele na-etukwuye niile ebe. Anyị na-aka onye bụ ọzọ ebe ọzọ ekele ya bụ na bụ na onye bụ ọzọ ihe akụwe ebe bụ ọgwụ bụ na dịka egwu ha akwa dịka edi dịkara ọha na eze ehụ ọzọ ọ ka adị ite na so anyị bidoro ọkụwa edi ebe ọzọ ka akara anyị bụ ọzọ ọnya ebe ọzọ ka akara anyị bụ ọzọ ọnya ebe ọzọ egwu ndị bụ ọzọ abụghị onye bụ ọzọ abụghị egwu ihe ọma ọ egwu ọgaranya ọkpakwa ha ekwuru ọtọ ha nye ọkpa n'elu ha niile bụcha ọkpakwa ndụ na-ejepụ ya ịmakwa achọ egwu ebe ọzọ na-egwu ebe ọzọ
So ụlọ ọzọ ga-apụta abịa akọwara onye bụ ọzọ ka a mara eme onye bụ ọzọ ya ka ị demonstrate ere anyị. Once you are done with me, Thank you.
Ego bukwe mkpa n'ọrụkwa ihe ọbịa. Ego bukwe mkpa. Ahụ ọrụ ihe. Ọnụ kwodoro uche. Mgbe egwu. Mata chubreka. Ahụ ọrụ Eke ebuchi ọnwa.
Onye bụ ọzọ eje aṅụ mmanya. Onye bụ ọzọ eje aṅụ mmanya. Mmanya onye bụ ọzọ tụwa aṅụ abụghị biya. Nwe stout. Ọ mmanya anyị na-amaghị mgbe o bidoro. Ya mmanya bụ eji mara ndị bụ ọzọ. Onye bụ ọzọ ka aṅụ ọkụ ndị bụ ọzọ ma aṅụ mmanya. Ewetakwa mmanya nke onye bụ ọzọ nọ. Eburu ụzọ nye onye bụ ọzọ mmanya. Ọṅụkwa anya mmanya. Akụwara ya aka ka ọ na-aṅụ ya mmanya. Aka akụndere aka ọ dụrụ ọnụkwuo. Kebeghị ịkwa nọ ndị were aka ikenge ya na-ebute apụsi aka. Onye bụ ọzọ bụ nwa aṅụ ya mmanya. Ọṅụkwa achị aka kịbakara ya aka. Onye bụ ọzọ onye bụ ọzọ onye bụ ọzọ